Chukwu na ndị na biko n'okwu mmụọ nsọ nke Chukwu doye ife na-emere ndị ụmụnne oriri tata ndị okenye ndị nna ndị ahụ eri okenye okwu na ndị ichie ndị atọrọ atụtụ na ọfọ ndị ebighị ezi ndụ ndị asọ ha nsọ ndị mere dibịa ndị dị atata ndị atọrọ atụtụ na ọfọ ndị atọrọ atụtụ na obi ndị ichie ndị ahụ eri okenye okwu ndị ichie ndị nna nọta ka na-emere ha oriri ndị iwe na-ewe na ji eriri nya ahụ na-akpọ ha afa na ha eritenwu na ha nọ n'ilo ekwuta ka anyị nọ n'okwu na tata were emere ụlọ oriri tata ka anyị na-enye ụlọ oriri tata n'ọkwa mmụọ nsọ nke Chukwu na akwapụrụ na ibu tata wee na-asị ka ọ gazie unu ndị na-agbaga agbaga agbatụ ọgbatụ unu ndị diọkpara unu ndị nna unu ndị mere dibịa ndị aka abụọ ọfọ mana unu emere ọfụma unu aha aba na obi eri oke ndị achụpụrụ n'ilo ndị achụrụ n'ime obi ndị atọrọ atụtụ na ọfọ ndị ahụ eri oke na okwu ndị ichie n'okwu tata ka anyị na-emere ụlọ oriri tata wee na-asị ka ọ gazie ya gazie na eke gazie na ore gazie na afọ gazie na nkwọ na afịa na izu na anọ n'okwu tata ka anyị na-akwapụrụ na ibu wee na-asị na ọ ka ọ gazie ise biko n'ọkwa ka esi wegode ka esi wedo asị ka mmadụ hụta Chukwu na ndị a na-ekwukwu na ụlọ ndị ahụ eri oke na okwu na ndị ichie n'okwụta ka anyị na-akwapụrụ na ibu na ilo tata wee na-asị ka ọ gazie ya gazie na eke gazie na ore gazie na afọ gazie na nkwọ gazie na afịa na izu na anọ ise ụmụnne m ịma ana m agwa ụnụ na ọ bụla onye ọ na-anwụrụ anwụ na-aba n'okwu ndị ichie nche na-egwuregwu ọ bụla onye ọ na onye ahụ anwụgo na mpama anwụọ na does not mean nọ n'obi ndị ichie unu na-anya n'afọ ife bem ama m nọ na ya afịa ndị ichie nke awa ana ndị ichie okwu ana ndị ichie ife anyị mere olili kịta ahụ ndị ahụ eri oke na obi ndị ichie ndị atọrọ atụtụ na ọfọ ndị eme ha ọfụma ndị ekwula eziokwu ndị bịara uwe emeghe ife ha kwesịrị ịbịa mana ndị okenye ka ha wụ ọ bụrụkwa ndị aka oghere isi nọtụ ndị aka oghere ọ bụrụkwa ndị ose aka ọ bụrụkwa aja ndị nwụrụ anwụ ihe aba aja ụmụnne mana aja ndị nna ndị kara nka mana ha emeghe ọfụma ịba n'obi ndị ichie wee jenọrọ ebe ndị ichie na-eri oriri ọnụ wọchị fụ na yesterday nyaahụ ka m liri ji nwara ji so were n'ụtụ tata nwesị ka m chekie oriri mmiri nya agbakwa n'afọ ma na ife adịkwa mma ndị isi ya na-agwa m na onwe ndị nne nere enene nọ ndị ahụ eri oke na obi ndị ichie na ha nọ n'ana na-atọ ụzụ na memeghe ha oriri si je kwapụrụ ha ibu so efu na ibu a ka m bịa kwapụ kịta ka m memelu ha oriri nke ha bupụrụ ha n'ilo wu ndị ebighị ezi ndụ ndị ahụ ndị ebighị ezigbo ndụ ikekwe na ha gburu mmadụ ikekwe na ha emeghị ife ha kwesịrị ime ikekwe na ha na-atụsa asị ikekwe na ndị ebiro ndụ ọma ndị abahụ n'obi ndị ichie ndị abahụ n'obi ndị ichie ndị agha akpọ ndị ichie ndị agha akpọnwụ nọ ndị ichie ka ha wụ mana ha bụ ndị nna mana ha wụ ndị nna o ha kakwọrọ nka mana ha abahụ n'obi ọha wụ ndị anyị na-emere oriri na ana kịta ghọtago so ọ bụrụ onye ọra nwụrụ anwụ uwe onye ichie o nwere ndị nwụrụ anwụ mana duto na ajọ ndụ ha biri ebi duto aka adịghị ọcha duto obi adịghị ọcha ha abanwụghị n'obi ndị ichie onye ka ndị ụka sịrị nọ onye nwụọ jee n'igwe ijelele n'igwe nọ n'aka nne Chineke ka ya na ọ na ozi ya na-ekpe ikpe na-agụ aleluya ndị jụrụ ndị eme ha ọfụma na onye mere ọfụma ya eje n'igwe ndị eme ha ọfụma ejebe ọkụ mmụọ n'ibi ezigbo ndụ ịnwụọ ije n'igwe ife niile na ife enyotara n'aka ndị ọdịnala ha bịara be anyị fụ ka anyị si eme marụ na o nwere ndị ya ebi ezigbo ndụ na ibi ezigbo ndụ na o nwere ebe ọnọdụ edebe elugo ibi ajọ ndụ na onwekwara ọnọdụ edebere ụnụ ha transfa nke ha tee n'igwe gwa ya na ibihozi ajọ ndụ n'ọkụ mmụọ nwanne ibi ezigbo ndụ gụ na ndị ichie ndị sara ile ndị kwuru eziokwu ndị sọrọ nsọ ndị nze ndị ọzọ biri ndụ ọfụma anọ n'obi ọ na-akpa alụ ụnụ a na-akpa alụ na-ekesa okwu na-ekesa ka ife ya isi aga na ngwuru n'obi mana ọ bụrụ na ị kaa na ibi ha ezigbo ndụ ịnwụọ
achụpụ n'obi ya na-akpụta n'obi ndị ichie ya na-akpụta ebe ndị mere ọfụma nọ iri emedewe n'ije nọrọ n'ala mbọsị enyere unu oke n'ala isoro rie ọkwa na-enye ha unu oke n'ala unu a na-ekwe na-enye mkpọtụ ka ndị a na-enye mkpọtụ nkwapụrụ ibu kịta ha na-enye mkpọtụ n'ala ọ ndị nọ na na-enye mkpọtụ na-enye ha oriri si wetara ha oriri nke ha ndị ichie wee gwa m jee n'ala na o nwere ndị na-atọ ụzụ n'ala a na-afa ọ bụla dibịa niile ya agbata ya ọ dibịa niile na-agbata ya onye ka ya na igburu ndị ichie anụ gbucha ijekwa na-asị na ndị ichie na-ekwu na ndị isi ha na igbo na ndị ichie anọ nwe ka na-atụ na igbute ha ma ọ na-akọ akụkọ elu n'ala mba o nwere ife ndị ichie na-achọ ịgwa o nwere ike ha agwa na oriri imere adọghọ mma nọ na otu si na dibịa na-agba ya n'aka na ọ ghọtaghị ife ha na-ekwu onwe ka na-agwa na onwere ndị ime ha oriri ndị atụrụ atụtụ n'ọfọ ife a na-akpọkarị ha ndị atụrụ atụtụ n'obi ma ndị atụrụ atụtụ n'ọfọ ịtụtụ mmadụ atụtụ ịkpapụ mmadụ n'akụkụ ịkpapụ ha n'akụkụ na ha yi anọ ebe a so asị ujewe nọ ndị nọ n'ala ndị atụrụ atụtụ ịnweta dibịa na-agbatara gị afa ụmụ ife akịta na-agbagasị o nwere ife gasị dibịa ha agbatanwu n'afa mana ịnweta dibịa na-agbata ya n'afa nwanne jaa dibịa ahụ ike jaa ya ike nọ na-agbalị ndị ahụ ndị atụrụ atụtụ n'obi ha sokwa na ndị okenye mana ha bụrọkwa ndị ichie ada akpọ ha ndị ichie ife na-akpọ ha ndị okenye etu afa si wee gwa nya tata ọ sịrị m nọ ndị okenye ọ tata nchụpụ ada aja ote na nna ada achụpụ ya na amaghịzi gasị mee misteki nke nya chefuzie bifo mme oriri na ndị ichie bifo nri eji ana m ebu ụzọ chụọ aja bikos ụzọ aja na-abụ wan nchụọ aja aka oghere tu achụọ m aja ndị agha aba n'obi eri oke ama m na ha na-eme exist mana alụzie nya ahụ nchefuo achọghọzi nya so onye ka nna gba afa tata na-agwa m na o nwere ndị okenye ndị nna ndị iwe na-ewe wu ndị melụ odi agharị ndị mere alụ ndị mere ife ofu odi ndị ebi ihe ndụ nkwụmọtọ wu ndị atọrọ atụtụ n'obi mụ jee na ana jee merụ ha oriri na ha na-akwụgharị na-enye mkpọtụ n'ala nyekọta ata nlọchịkwa afịa jegokọta ife wee bekwa bekara abịa bịa merụ ha oriri ka m bụpụrụ ha n'ilo ọdịnala esika o efere ọdịnala mebi child's play man ife akịta ọ na-ịgbata ha n'afa ọ na-enye gị nsogbu ihe ama ha na-emebisi ife bikos o nwere ka ha esi wee nyegido mkpọtụ ọ na-enye ha attention ha amụba aka oghere nya ka ya azị agwa na onwe ndị aka oghere nọ n'ukwu na ndị ichie mgbe ahụ ebeziekwa ibu aka oghere ịbịakwa setụrụkwa ha na agbatakwa ha n'afa agbata ha n'afa ịtọ na-akwa ibu aka oghere n'okwu na ndị ichie be nna mana agbata ha n'afa isetụrụ ha ha apụwala onwe ha eri oke ha jebekwa anyị amụrụ gị aka oghere ike nke eze mmiri ọdịnala esika nwanne chọọ dibịa na-agba ezigbo afa ka ọ na-enyere gị aka one problem anyị nwere owu eziokwu na ige ntị o nwere ndị ọya gbatara ya n'afa asị okekwa ife onye a na-ekwu ife ụdị ndị a na-eme exist o nwere a lot of things na-eme exist ịma ha ịchọ na igburu chi anụ igburu ndị iche igburu agwụ ime nke a aka oghere nke a uke o nwere aja o nwegasịrị aja na-achụ ọya ngụsịrala gho ya asị o nwere ndị dibịa ma ha ya asị na ịnụbeghị ụdị aja mbụ mana ọdụ aja ka ọgwụ ka m mekwala ha oriri ka ebupụrụ ha ka a na-ejekwa ka ha ghara ije mebisi oriri ime bikọs ọ nọkwuo kịta ha mụba aka oghere mgbe emelụ ha oriri bupụ ha n'ilo ndị agha eri oke na obi ndị ichie ndị atọrọ atụtụ n'ọfọ ndị abaghị n'obi ndị ejeghe n'igwe ndị jere ọkụ mmụọ ha ka a na ife a ebisizi oriri ikekwa na nna m dị involve ikekwa na nna m uso ikekwa na nna m uso mbịazie n'obi gbuchaa anụ asị nwa ha kwesịrị inye ha oriri ekwazie m nke ha bupụrụ ha n'ilo ha ya nọ n'obi ha kwesịrị nọ wee rie oke maka na ha eme ha ọfụma they didn't do well o nwere ka ha bịara ụwa ha enweghị ife ha kpatara isi ha merụ ọwara ụsa akara aka oghere na mmegheri ka ha na-eme ọdịnala esika anyị nọ na mara ha dum na-agbanyeghịkwa na onweghịkwa onye macha ha dum na-agaziere unu n'ike nke eze mmiri ekenego ka mbụpụ aja n'ilo na chi ejie na ndị ahụ eri oke na obi ndị ichie udo ya ama echi niile ihe gburu ndị ichie be nna ya anụ ịma na o nwere ndị ahụ eri oke na obi ndị ichie that is much of a reason ọ ya na-egbu anụ na ndị ichie be nna ma ha masị nna m bịa rie oke nna m bịa maka m amụghọ na ha anọ na ya so m bịasị ha nọọ ndị ichie be nna m ka m na-enye oke ha amarụgo ndị ichie olulu onye nwe oke lolu ndị ahụ eri oke m chọrọ igburu nna m anụ apụta m na ana gbuoro ya n'iche ada m akpọ ya na obi ndị ichie because amụghọ m na ọbara look of things isi m nwa ọsọ ntochukwu gbakọ ma gwa na ọba maka o meghị ife o kwesịrị ime ọ na o mere dibịa mara anyị dị na ngwụrụ anyị o kwesịrị ime mmadụ aghata aka na aghata tata ọ na-abanye na anụ ọtọrọ m ntọala mana o meghe so pụtakwa na na-egboro nya anụ ndị anyị ndị ichie egboro m ndị ichie na obi ha na-agazi ụmụnne m ka emesịa nụ ọkwa ike nke eze mmiri na ana edo ọmụ na-ekwu daalụ